ka bụkwa n'isi bido telivishọn ọwụ ni na-esonyere anyị ugbu a n'oge aṅụle onye gịnị aka nọkwa Maazị Edomikechukwu Samuel dịka o si dị egwu kunu chapụrụ ugbu a wee egwu Zoro nke o tiri Nwaada Chidimma akpọrọ ya Oyoko dị mma ka anyị gaa hụrụ Oyoko dị mma ya wee egwu na ngwụcha izu ụka maka ndị na-achọ ịlụ nwaanyị ka unu ga-ahụrụ Oyoko dị mma ama m na ngwụcha izu ụka oge oriri na nkwari ogere ịlụ nwaanyị ọgwụkwa ndị na-eji eme akwamozu mana ya hụrụ ka o si dị akụkọ akpana ọnụ super agaghị bụ ezumike dịka m si ekwu na mbụ gbasara Burna Boy gịnị ka ọ na-ekwu gịnị ka m na-akọwapụta na ndị mmadụ si na gịnị mpako abatala ya n'ime na o onye bịa mesị na a ga-eme ya eme ihe mere Mr. Easy ma mgbe Mr. Easy bịara bamba bịa kwuo okwu gbasara otu ndị Naijiria na-esi eme gịnị na ndị Naijiria mụtara ọrụ n'aka ndị Ghana na ihe gbasara egwu Naijiria eme gịnị ebe ya ọdụ emegịnị ya onye ọbụla ebe ọbụla Easy nọ ewechere egwu mechara bịa kọpụta mgbe ahụ ka o ji dịka ọ na-ayọ ndị obodo anyị Naijiria ayịyọ ya wuru ka o si dị gịnị ka m ji kwute okwu Mr. Easy maka na o kwuola okwu gbasara African artist ndị na-eme gịnị ndị ha na ha ndị ọcha na-arụkọ egwu dịka Wizkid Davido na Waje na D'banj na P-Square na Tubaba kwa ha sokwa o kwuola na gịnị na ha na-ewere onwe ha nye n'ogwu ndị ọcha ndị a na ihe gbasara egwu na-abịa na ihe gbasara egwu ndị Naijiria ndị Africans na ha na ndị ọcha na-arụkọ egwu na-ewere onwe ha nye n'ohu ya dị ka akpọrọ slavery na olu ndị iti nke okwu na-atọ ọchị maka na enwere ihe m ji si na nke okwu na-atọ ọchị maka na Akon onye nọkwa mba ofesi na-akụ egwu esi na gịnị na ọtụtụ ndị Naijiria ndị dịka kwa Wizkid na Davido ha nakwa Two-Face ha ụkwa ndị ahụ Burna Boy si na ha were onwe ha nye n'ohu ya nwa Akon na-asị na ha ka ọtụtụ ndị foreign artists a jiri ego ndị mmadụ na-asị na Burna Boy ya marakwa ihe ọ na-ekwu ajụjụ ahụ ebe niile wụsị na gịnị ka a ga-eme ya bụ Burna Boy ka eme ya ihe mere Mr. Easy ọ ma ọtụtụ n'ime anyị ga-asị ihe okwu gbasara Mr. Easy a ewuru otu o si bịa dịrị maka na emechara bịa ka Naijiria gbaghatara obere mana anyị agbaghachara ya maka na ọ dịka nwata mmehie ọwụ mgbe ahụ nne na nna ga-eme gịnị ha agaghị agbaghara ya n'otu ntabi anya ya wuru ka o si dị ya nwa Burna Boy ga-agbalịsi ike ịhụ na gịnị o doziri ụzọ edozi maka na ọ na-akọpụta ezigbo egwu ịhụrụ ile anya n'afọ gara aga kọpụtara egwu ahụ nke Soko Wizkid kọpụtara ya na Terry na ndị ọzọ kọpụtara egwu ahụ wee nọ ebe niile Burna Boy abịa drọpụ ye ya apụta vam onye ọbụla na-egezi yeyo emechakwa ya dan ya drọpụkwa ọzọ ọ na-elo drọpụkwa ọzọ ya na-aga ọfụma maka ahụ kọpụtara ihe ahụ ya bịa drọpụ ọ na-elo abịa nyekwa aka na-epushikwa ihe ya nọrọ na the limelight onye ọbụla a na-anụ Burna Boy mana ọ ga-eme gịnị ọ ga-ebute onwe ya na maka na sị na nwata bule na elu ọgada ayọchie ya anya ọbịa ka anyị ga-ejiga hụrụ tekno ka igbe ọka bụkwa n'isi bido telivishọn ka anyị ka nọ ọ bụrụ na ị chọrọ ikiri ihe a n'uju ya bụ oge aṅụle echefukwala ịga na webụsaịtị anyị wụ na www.isimbido.tv ma gị soro anyị na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv egwu nụpụrụ ugbu a wee egwu tekno nke ọkpọrọ Jogodo mgbe egwu ahụ na-apụta egwu ahụ na-atọ m ọ na-enye m obi aṅụrị mgbe ọbụla ya wuru ka o si dị akụkọ akpọrọ ọnụ tupu anyị aga obere ezumekwu akụkọ gbasara ya bụ nwa amadi akpọrọ gịnị Burna Boy akụkọ nke ya agara wenyi na-esonye anyị ugbu a ka agwa ikwe na onyonyo oge maka na eru na ngwụcha na a ga-ewetara ụlọ akụkọ ihe ndị ahụ ka anyị kwuburu na mbụ nke ndị bekee ndị iti kpọrọ gịnị recap ya wuru ka o si dị akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa akụkọ gbasara Wizkid ọtụtụ ndị mmadụ na-ekwu na ọ dị eleta ụmụ ya anya ọfụma tụbadị ọpara ya nke mbụ nke a na-akpọ Boluwatife na ọ na-eme gịnị ọ na-eleta ha anya ọfụma ọtụtụ ndị mmadụ ekwuola okwu ma ndị echi azụ kwuo okwu ma ndị echi n'ihu kwuo okwu gbasara ya wụ nwa amadi ajụjụ m wee bụrụ na ọ wụ eziokwu na ndị ama ama na-aga enwecha ma ọtụtụ oge maka na a ga-anọ na studio a ga na-arụ ọrụ ma otu onye ntị na ọ bụghị inwe ego wụ mkpa ọ bụ inwe ego ị ga-eme gịnị ị ga na-arịkwa na-aga ọhịa mere na ihe ego a ajisi na money is the root of all evil dịka isi kwuo
ya iweta otu puku taa echi gachi gị nweta puku abụọ echi nwanne echi gachi gị nweta puku atọ maka inweta puku abụọ bịa daa tuo na otu puku o wuru ka ọ na-esi adị ihe ahụ onye nwere ego taa echi onwezi ego ụwa ga-emedo gịnị bido kọwa ya ọnụ ya wuru ka o si dị. Ahụ eziokwu na ndị ama ama dị iche iche ha na-agbalịsi ike ịhụ na ha tinyere obi ha na ihe ha na-eme ata adịghị enwecha ma ohere ka ha na ezinụlọ ha nọrọ mana ọtụtụ n'ime ha na-ewepụtakwa ohere na-emegere ka ha na ezinụlọ ha na-anọ mana eziokwu nọ n'ime ya bụ na ọ bụ onye nọ mmadụ nso na anụshi eze ege ya ndị mmadụ agaghị apụta na ọha nta akụkọ na-ekwu gbasara ya nwa amadi a na-akpọ Wizkid si na omegịnị na ọ na-eleta ụmụ ya anya ya urukozidi onye dị iche iche ekwukwala ihe dịka otu a mgbe Timaya kwuru nke ya okwu ya ka ọ na-akpọ ya aha bata onye ọbụla mana onye maka ọ na-akpa aha owoto chukwu ọ sị ndị ya wuru na ọ ka akụkọ Wizkid gbasara dịka mana o were otu onye ndị fans ndị ahụ otochukwu okwugide okwu gbasara Wizkid ka a si nụta akụkọ nakwa ihe ndị pụtara na ha nta akụkọ na Wizkid zipụrụ ndị otu ya ga-eme gịnị ga-elu onye ahụ ezigbo ilu elucha ya ilu ya akụcha ya ezigbo ihe otu nwa amadi a na-akpọkwa Davido eme gịnị ewerekwa ego nye onye ahụ akụrụ ihe ya wuru ka o si dị abịa na asị ndị ebidokwala ọzọ a sị na Wizkid kọrọ mmadụ ihe gị were ego nye onye ahụ ka onye ahụ ga-etriti onwe ya mee ya kedu ị na-achọzi iche okwu ya wuru ka o si dị mana anyị ga-agatụ na obere ezumike a ga-agbarịta egwu Flavour nke o tiri Yemi Alade akpọrọ ya Crazy Love.